traditional Mukere reporting live and direct from Riverside, you know. Ina anyo unso unwa na eme omenana do no wanine ufu ibe ko owu mana aja akuziri unu ibe ka unu nwe ike mụta ihe maka owu na anyị nwejere eje akuziri hu unu ibe unu ekpuo isi so ka mbido ebe a ibe awu ụzọ mmiri ga nọ na unu mee m nkwụsị ọrụ abaikwan street mana akwụkwọ m eji akuziri unu ibe eji akuziri unu ibe dị ọkwa m unu ji amụta ibe unu ji amụta ibe kama unu amụọ ya n'ike ibe awu ụzọ mmiri be anyị unu na-anya mana ọta arụ ekwuru ọbịa ifuna na nka ma udude nka mmiri ma ihe agụ na nka ma atanwa na nka ma udere ma ezu agụrụ ọwụ sọsọ unu na-eme omenala ndị ọcha befe a na-eme ezigbote omenala unu bi unu a na-eme nke unu ka a na-eyi mmadụ egwu ibe ahụ be ndị ọcha bụ ibe a ifuru ebe a bịara nwanyị lọvụ enwe m ibe amụgharị ihe mana o nwere ibe etiri ebe a ifuru ya kịta ihe ahụ lọvụ enwe m ihe agbakarịrị ya n'ebe a mana mụta n'ibe n'aka traditional nwoke ma ọ ma mpie unu ibe ahụ mmiri wu ibe a mmiri wu ibe a ebụrụ na ụkwụ na-aga na mmiri a o nwere ebe ebụrụ atụkọrị ngwongwo n'ime ya o nwere ebe ọ nọbụrụ atụgharị ngwongwo n'ime nkene ka ibe na-ere na ọ dịcha ha n'akụkụ mmiri bụ ụnụ o nwere ebe ọ nọbụrụ atụgharị ngwongwo n'enu ya o nwere ebe atụgharị ngwongwo na ya o mere ebe atụgharị ngwongwo na ya ọhụ mmiri wu ibe a kele ka nne ka m fụta ka aga m agba mmiri okirikiri ibe njibido ebe a o nwere ebe atụgharị ibe na ngwo o nwere ebe atụgharị ngwongwo n'ime mmiri a n'enu ya o nwere ebe atụgharị ngwongwo na ya inekwuwa nenebenu ya nenebenu o nwere ebe atụgharị ibe na ya unu anaghị amụta ihe unu eje ha amụta ihe onye ọwụna na-achụ ego ndị neme ofu omenala na ọdịnala ndị neme ọbụ nwanne unu anweghị ibe unu na-arụ ejiri unu akọ unu ezigbote ihe unu na-eje edeti mmiri be anyị na-eme pollution sọsọ unu anyị jere mmụta mụnwa traditional nwoke jere mmụta adị njecha mmụta ma anọta edozie ma ọta alụ ọdụ na dozie mmiri niile ma iyi agụ na nka ma udele udude nke mmiri niile m fụrụ saịdị be anyị nke hụrụnụ a ga-edozi ya edozi onye chụ n'anya m agwago onweghị ebe dị na law international law na ị ga-aga deti mmiri ma ọ na ị ga-aga polutuo mmiri ọmụnwa traditional nwoke nkwuo ya ụnụ anụghị eje m ọgụ so now duto na oyi nnukwute oyi na-atụ ebe a nnọ ine anya ebe na agba m ife n'aka duto dị oyi na-atụ ebe a nnọ eje m esi na kpuchie na-aga n'ụzọ so ọ because of oyi dị ọwụ na ịbịaghị ebe a idegono nenenu ya o nwere mmiri o nwere deti nọ na ya ije na-ezu agụrụ ngwongwo na ngwongwo ejuo na-esi ije na udude nke mmiri ọ na-esi ije na ọtarụ ọ na-esi igbedazie oko tụfịa kwa mmiri awụ mmiri ndị nna nna unu ṅụchara ṅụta ndụ kịta ụmụ mkpirisi akwụna ụmụ akwụna nwoke akwụna nwaanyị na-ejezi na-atụkọ ideti na ya bịa tụọ ihe ebe a ka ije nga tụọ ihe ebe a unu na-ahafụ isi anya bịa tụọ ideti bịa tụọ ngwongwo na ngwongwo ahụ ebe a ka ije nga ọ ya mere ha mentenere nke ha na-eye ndị mentenere nke ha ọ dịrị ha otu esi bụ eme ihe a unu na-eme deti na mmiri bụ unu share ya dịsi vidio ka anyị gaa na njem ọ mụ ka a na-akpọ traditional nwoke dị nwurude nke mmiri nke unu akpasugo m iwe unu kpasuo m iwe unu kpasuo m iwe ahafụ m ọrụ m pụtara unu street unu afụ nke tọrọ biati akwadoro m akwado ịhụrụ ya ọ bụ ndị ọcha ka anyị nọ
Kai. Nge me front here before by hang grove. Eziokwu sọsọ. Ọmụ ka na-akpọtara this. So now, anyị ga-agba mmiri okirikiri. Unu na-enene ana m enene. Unu na-enene ma na-enene. Make una dey watch, make I dey watch. Onwe ebe unu fụrụ atụghịrị ngwongwo na ya, unu agwa m. Ete m na-amụta ihe otu unu ji esi edozi mmiri n'ọba anyị. Ebiri mmiri ọwụna ga-enwe ọwa, ọnwụ ọnụ. Bụrụ ọnụ nke a. Ijekwa na ya onwe ha ngwongwo nọ na ya. Ka a na-egosi unu. Unu chere ije mmụta wụ ije na-ele ọgwụ. Na-eme ihe a na-asọ nsọ n'obodo. Unu eji ha amụta ihe. Ihe ahụ mmụta. Nene onwe ebe unu bụrụ atụghịrị ngwongwo na ya unu eme ka m mara. Nene. Nwere ebe atụghịrị ngwongwo na ya na-ashare the video. Taka aja asụna Chukwuma Soludo dị against omenala na ọdịnala Igbo. Onye aka o si na-eme na-ekwulọbịa. A na-eme ọ na-akụwasị unu ndị mmadụ kịta ọrụ na flyover onye ọrụ na-agba na flyover a na-eme enjoy. Na watch. Chukwuma Soludo adịghị against. O nwere ebe atụghịrị ngwongwo n'ime na-enene na-ashare the video. Because unu yes hello. I just back there. I make an experiment here. But I know wherever I tell him go n'ime the mmiri. I just buff the hand glove right here. I got my lolum. If I honestly lolum mmiri. I bet you can't jump boom ebe I will boom. On wherever I tell him go n'ime mmiri. And I'm a journal. Onwere ebe atụghịrị ngwongwo n'ime na nebe na osimiri na nebe na ya ọwụrụ nke bụ ụnọ ụnọ ewere ngwongwo na ngwongwo tujukọ ya na nebe na ya ka nnọnụ na-efere enu fege ka ndọk vidio kọrọ gị tiko ego ehihie. Eziokwu sọnsọ Chukwuma Soludo adịghị aga-eso omenala na ọdịnala Igbo. Ndị be anyị kpuru isi too much ndị na-eji uri ọkụ na mpanaka na lampụ were eme ihe a were abụ ụzọ. Eweterebe eletrik weterebe solar energy ba na-anụ ọgụ. Nwanne ọ bụrụ na enwere onye dịka Chukwuma Soludo ahụ ana Igbo ịmara na enwere nduvu ana Igbo n'isi na-emekwe na-ekwukwede ife na-eme. Onye aka esi na-ekwe na-ekwuru ọbịa asịrị ọ na-akụrịkọ shọpụ ndị mmadụ na-eme ibe a. Nwanne o meghe onye ahụ flyover ahụ akara ha edo ebe ahụ. Ọwụ na ịlaikere flyover ahụ gee ntị n'ibe a na-eme na because n'ọnụ mmiri be anyị si du sọnsọ deti onye bụrụ ngwongwo na ngwongwo ibia ebe niile ọ na-esi. Ịbịa na odele udude nke ọ na-esi. Ịbịa na ọta alụ ụla ọ na-esi. Ịbịa na ogbe ya ọ na-esi. Ịbịa na odele ọ na-esi. Ibe niile a na-esi. Onye ndo na anyị tọkọ ya. Ụmụ akwụna nwoke na akwụna nwaanyị nọ be anyị dịde ma ọfụ omenala na ọdịnala. Nna ejide ụnọ ọtụtụ ụdị ọla ga-amụ ụnọ ya. Nenebe na ya o nwere ebe atụghịrị ife n'ime mmiri a. Ndị abụcha dimkpa jere gbacha bọị n'ugwu Awụsa ego abịa ya gbarie. Ọnọta ọsị ka ọ na-eme dibịa vụrụ ngwongwo na ngwongwo eje edeti mmiri nọ na-amabebe. O nwere Fanta nọ hia ka o nwere Coke nọ hia. Nna ịchọ igo infanta o nweghị nọkịta ịsụ na ịsụ ada ego eme ihe a. Nenebe na ya o nwere nenebe na ya ifuru mkpume nenebe na mkpume ndị na-ewu ụlọ juru akwụrụ m na gị ọmụnwa akwụrụ m na mkpume ndị na-ewu ụlọ juru were na-ekwu okwu. Chukwuma Soludo adịghị aga-eso omenala na ọdịnala Igbo. No ndụ village ndị na-amaghị ibe a na-ekwu ndị na-amaghị ibe a na-akọ gbara ego afịa basọ na ha wụ dibịa na Ezenwanyi ndị akwụna mkpirisi akwụna ụmụ oto ndị akwụna ụmụ gọvanaiz penti akwụna ụmụ akwụna nna chemgbe anyị kwa ha nsi ụmụ ka anyị mụvuo njem. Eje m egosi unu mmiri ya okirikiri ka unu fụ ya. A na-ekwu na-eme omenala nwanne ijide onye atụtụrụ ọla mgberi m ka
Dike Charese. The water is so clear. Okay, all the so clear. Oh, na choka nkebono do clear no tu ah. Ono like kan nkebono do deti. Ono like kan nkebono ko do deti. Na ono eji hola machasi o ma bakala di ngwoma ha. Jere ka mgbe hand glove. Nga egosi unu mmiri okirikiri. Onwe ebe ono bụla atọrị ngwongwo hia ime ka mmara. Ọkwa na anaghị abịa na mmiri ya azụ bi n'ime ya azụ bi n'ime ya a na-enye ha nni. A na-enye azụ bi n'ime mmiri ya nni. And then I could use wako. Imagine if a guta or a grolek is clean. Nah, Ejiden Dagan down bahe. Watch baby dengerelem. As you could. Ejiden those people in bahe, maybe dengerelem. Well, up my watching you, man. So I got. There's one days a one energy to a polluted by total no la possia banya or Mungarayono. One no Guarono Mavola. Come by quite a front video guy in edge. With the go. Kaine Gosuno. Every masculine warfare. So, the Benina warfare, not to charge an email here. Mano abi double even on him of ya he vanity. None young born of a double film or even there's even that Bacaradim woman, this year the hum. This memory. That I can't cuzelo manana. Half on the set your business because it was yellow manana. Never knew young man bet you the dinner. Those she had not do men are not dinner. They give them money and maybe. None is our comedy, none. Oza mmiri hụrụ ya ọ naghị echi echi o nwere ebe atụrụ aja ọhụ mkpu uche ibe a onye fụkịta mkpu ọsọ na ọchị onye ụwa ya oje ebe ahụ chụba aja mebere ọsọ n'ebe a na-eti ideti a na-alụ ya arụ ibe ahụ ebe a na-eti ideti ọnwa onye bụrụ deti otichiere anyị ụzọ ka anyị na-ejekwe onye fụkịta mkpu ọsọ na ọchị onye ụwa ya Poison in a oh, she was a go. What did I come? None and a guy nature. Oh, my bono could do make a moment. Nana share this video, my own share this video. One guy no put there. When you look at them, I saw you on your way, you're about to leave. Guy, you're gonna have to come in here. Guy, I'm gonna know whatever you like here. This year, the him. I'm born to name a BC bone. For an acre come in here, never never did here. You would have to be a dosa here. Carry banner to say that here I come marry. Only ban a megini. Only batch here. Never near. None and they only on to see the long way claim. None and then I met Dibia, and I met Ezenwanyi. I'm born on Kitty. I came a $1 million on these work.
na na-enene nwere ebe a chụrụ aja hia onwere ebe a na-akwanye ngwongwo n'ime mmiri hia onwere ebe a na-eme nwere kat nenewe na ihe ọwụrụ bụ na ọwụrụ nke mmụọ nke mmiri ke ihe a mmiri ụnụ anaghị ụmụ ha na-aṅụ mmiri ya ụnụ mmiri mụrụ ụnụ mana papa ụnụ na-ala nne ụnụ a na-ajụlakwa ndị ọzọ na-eme ibe a mmiri were mmụọ ụnụ nwawa ụmụ mmiri tọnda gbokwue ụnụ ebe ahụ mmiri mụrụ ụnụ nwanne a na-eji mmiri asụ akwa na-aṅụ mmiri aṅụ ụmụ anụmanụ na-aṅụ mmiri na-ezo ezo na-adọrọ adọrọ n'enu ya a na-abịa ụnụ na-abịa achụ ụnụ na-abịa achụ Chineke ụnụ na nenero na mmiri na-adị ihe ahụ mmiri wụ ihe a ụnụ na-eji akwanye ngwongwo dị ya Chukwu masị ọrụ udo na-aga nwanne bụ ụnụ ga-adọrịrị ụnụ ga-adụ civilized ma ọ wụ amachanye ụnụ enu ụnụ ga-adụ civilized by force ọsịsọ ụnụ na-eme omenala ndị agaghị skuul owu skuul omenala ka ụnụ gara nke ụnụ ji aga skuul onweghị nke ụnụ gara ụwa hapụgo ụnụ behind ụnụ na-ezuzugharị ụnụ kwaicha deti na mmiri ahụ ụmụ ụnụ ji amụta o ji ejekwutezikwa mmiri ahụ kwaikwuo ngwongwo na ngwongwo nkebe ka ụnụ ama ha na dịmụọ ụnụ na-atọ ịdị a dịmụọ mmiri a na-agbachakọrọta na-ata ọtacha ụmụ ụnụ ji gịnị ka ji aṅụ ụnụ amachasịghị ebe ike ana m etichasị ụnụ ma ndị pastọ ma ndị dibịa ma ndị pastọ na-eji gwọcha ọgwụ were ibe dibịa kwakọrọchabeghị nọzie were baịbụl tụkwasị n'elu ya in the name of Jesus ana m etichasị ụnụ ntichicha ụnụ na-awụrụ mmadụ ọmụnwa jere mmụta na-akụziri ụnụ n'ebe a na-enwere ebe a na-eti ideti n'ebe a na-eti ideti hia ị gaghị anọkete nechọ wụ nechọ ga-anọrịrị wụrụ nechọ ife awụ mkpu onye be anyị bụ kịta mkpu a na oje weta kaikai wụsa gọwa ọwụsụ n'ọchị ihe nọ ndụ ụwa ya nwanne eche ịhọ mkpu ịhọrọ mkpu eche ịhọ mkpu gị họrọ mkpu eche ịhọ akịka gị họrọ akịka eche ịhọ ife ọwụna ị chọrọ ịhọ gị họrọ ya asụrụ gasị na ịkawu mmadụ asụrụ gasị na ịkawu mmadụ m ga-ahụchicha ụnụ ka onugbu ụnụ agbara nọ mmadụ ka ụnụ onye nọgete hapụ mmadụ ọsọ ọ chọrọ ịhọ mkpu eche ịhọ mkpu ịhọrọ mkpu eche ịhọ akịka ịhọrọ akịka ịchọ ịhọ nnụnụ ịhọrọ nnụnụ mana asụrụ gasị na ịwụ mmadụ ị ga-ebihe ebiriri ka mmadụ ya eche ịhọ mkpu gị họrọ mkpu ị na-ana mkpu nenenụ ya nekwe na ụzọ mmiri ọ naghị echi mana jee na ụzọ mmiri be anyị ka ịhụ ngwongwo na ngwongwo ha ji tụchicha ya ụzọ mmiri anakwana ha echi yo nenewe na ọnụ mmiri ọ naghị echi ije na ikuru mmiri na ọnwụghị ije na ya n'ebe a na-apụ ideti maka ọkwa ma eji arụ ya be anyị halo otu esi edozi ụzọ mmiri ọ naghị echi a na-edozi ya edozi dozie ya ọmụma mma dokelenụ mee ụzọ nke ose bụrụ ụwa ka ọ dị ọcha ụzọ mmiri anaghị echi o ndị ekwulọbịa unu na-elezina na mmiri ọ bụghị ibe n'ụlọ obodo ofu onye ahụrụ esi na nna ya nwere nene na otu ọnụ mmiri na-adị ibe jikọrọ obodo wune ibe jikọrọ obodo maka ndị na-eji akpakọrọ mmiri so ọfa nwere iji ama na nne ha ọwụ mmiri ka nna ha ọwụ mmiri ije kpakọrọ anadụ n'akụkụ mmiri so na ọgị nwe ụnụ ọfụrụ ya ka anyị jede na mara na o nwere deti nọ n'ime nke a ọmụ ghọtara this the man who is discovering ịda evunyeng ka anyị je mara na deti ọdụ n'ime ya oyibo build zoo at GRA Enugu nwanne chai nene na ọnụ mmiri na onwere nke deti nọ n'ime ya onye chọọ ịhọ mkpu
onye chọrọ ịghọ mkpu bịa ka mkpọgbu oge ka ịghọrọ mkpu nene na ọnụ mmiri ọ naghị echi o nwere deti nọ n'ime ife niile wu nature sọsọ akwụkwọ gbughere n'ime ya nke a wee odele mgbu akwụkwọ agbukọcha n'ime ya odele isi ifugo na odele ụlọ onwe ifuru odele tinzi tela jeele m na odele na nka ka ị mara na o ji afụkwa ngwongwo na ngwongwo akpakọrị n'ime ya okeke rita okeke be anyị nenenu otu o si dele odele ka nke a wee odele mgbu akwụkwọ wụ ife a o nweghị ibe ọzọ iji afọ na ya sọsọ mgbu akwụkwọ gbuo ọgbụkọ n'ime. I don't know where to start preaching. Sometimes in preach get to know don't sometimes in preach get nene yo nwere ebe du deti ana eme Ezenwanyi nwanne ndị Ezenwanyi ahụ jebe igburu deti ana eshi emehekwuo mpala ọdụka were ogiri okpe nonsense nene ya ama na-eme Chukwuma Soludo bịara mmezi ọbịa ha mmebi o mebiwe eje m eso nụsa ya ọgụ ịghọtago o mebiwe I go tell am anaghị m ezu ọnụ were agwa mmadụ okwu o mee nke dị mma gwa ya na o mere nke dị mma o mee nke adịghị mma gwa ya na o mere nke adịghị mma nwanne mmiri be anyị na-eshizi ishi na mmiri na-adị very clean ọ bụghị nọkọta ije tụtụrụ ngwongwo na ngwongwo ndị ma ọfụ na ị na-eme omenala ịbata na nka ejere iyi agụ na nka mbụ atama na nka luo di abụcha ngwongwo na ngwongwo ba na-atụkọ na atama ọkwa mmiri a na-aṅụ aṅụ ibe ahụ ije na odele every time ibe ọmụbe nwa nkwọ ndị a na-ekpocha udude a na-ekpochasị odele udude ibe ngwongwo na ngwongwo akpakọrị ebe ahụ okwu ndị dibịa chọọ ofu allegation bụ ya nna a ga-ewepụtara ndị dibịa anya this time a ga-ewepụtara ndị dibịa ụmụ dibịa akpakara dị ngwom dibịa o nwekwaghị udude nke anaghị agbakwa mmadụ dibịa udude nke anaghị agbahụ dibịa olesi amakwa m iwe njin agwa ya ndị mmadụ maka ndị dị udude nke egwu ndị mmadụ wayo every time vejene ife ọmabe nwa nkwọ ndị a na-ekpochasịrị unu deti unu ji na-akwachi isiri ve na mmiri befe mmiri udude nka ndụ na nka oluone mgbe unu ji akụ ekwe ka onye ọwụna duka onye jeziri na mmiri ọwụna eti deti mụnwa kwuru ya onye aka nsi ekwu ya mana ekwuru ọbịa. That is what it means to stand for truth, praise where it is worthy and condemn where yes. Chukwuma Soludo mee nke adịghị mma m ga-apụtakwa kwuo ya hie onweghị ibe o ji eme okpuru edi papa m ka ọ na-egbu so o mete nke dị mma gwa ngụ na o mere nke dị mma nke ọ na-eme dị mma because na-eye hie onweghị onye bi obodo oyibo gụcha skuul chọọ ka o mee ebe ụnụ ka ọ maa mma ụnụ achọ ka eje na-agwụrọ ya na gama one no ndị dibịa na ndị Ezenwanyi ụnụ ga-atarịrị ya afụfụ ụnụ marakwa unu si jekwakọ ngwongwo mmiri niile jekwenụ si onye akwafe ịstakwa deten if not ụnụ agaghị anụ ụnụ agaghị ama m ibe njin ekwu mụ ga traditional nwoke dị you love my Bible you love all my Bible share ya the video and ka ibe niile kwa mmiri niile dokwara na Igbo dịkwa otu again ọmụnwa oyi na-atụgodo ọmụnwa wisi na webini ọ na-azụ na-akụmpi n'oyi ka nọ ịbụ na-ekwu okwu anọ m amụ ha mmiri senti digrii nọ na na-ekwu okwu ịbụ ya ụzụ ọkụ n'afọ n'ọnụ mana eji m eji na-preach I will preach ụgbọ na-ekpo ụgbọ m nekwa ụgbọ m ka ọ na-agbafe ụgbọ tradisi ọ maka meele gị so I go preach ka anyị na-agakwa ka anyị na-enene mmiri ya ka anyị mara na onwere ebe atụghịrị ngwongwo na ngwongwo n'ime ya ka m press kwa front video because ejere all local man ga nwo nnọrọgere ebe ọwụda nnọ local champion ka m ji awụ na ebe ọwụda nnọ local ka m ji awụ je mme international
Mara na I would go professional. Wow, that's right. Hello. Alles good? Soweit. Good. So, ona ga-esi edozi ọnụ mmiri ọ na-ama mma ka ịfụrụ ya n'akụkụ mmiri nke izu ike ido ya oche kịta ebe ofu onye asụ na ọya nwenwe ihe ọ na-anara ego mana ịfụrụ ihe a otu obodo si dozicha ebe fọ ma mma tinye oche dị ya chọọ ije fiil nechọ ịba ihe ya ga fiil nechọ fụrụ ọnụ mmiri unu chere nnọtaba anyị jee n'akụkụ mmiri ọ bụrụ na unu na-evu ime ike ya ihe ụfọdụ ndị dibịa na-ekwu traditional nwoke dị nọta jee n'akụkụ mmiri ka o je mara onye unu si emeta ọchị mmiri be anyị unu eche jee dị histrị na nna ejere mmiri evuru ike nke na-enu na ọ naghị evu ime ike ife nji na-eje n'akụkụ mmiri bụ ụnụ wụna bikos na mmiri nọ hia anyị na-eje na nke be anyị hia nnọtazie ka m jee n'akụkụ mmiri bụ ụnụ mara na o nwere ife ọma m ga-emeziri ụnụ di ya na-eme traditional oge na-eje na mmiri evuru ike ụnụ na-evu ime ike ụnụ na-evu ime ike na mmiri wee mbịara bụ ụnụ jee ịfụcha ụnụ agụụ na-agụcha ọrụ ụnụ ihe ụnụ asụ na ụnụ na mbịara nara ụnụ ike a na-emeta ọsị afa mụnwa otu akabachi emeta ọsị afa mmadụ traditional nwoke dị na-abịa nara evuru ike n'aka ụnụ bikos ọ na-abịa na ya na-eje n'akụkụ mmiri bụ ụnụ ọgbaka mebere ụnụ ụmụ nnụnụ ọ bụrụ baana na nkaba agbụ ahụ katapọtụ gbawuru ota ọwụ na nnọtaba anyị jebe n'akụkụ mmiri njee na ọta ala ụla asị na njere evuru ike eje na udude nka mmiri asị na njere evuru ike ibe ahụ ibe ji akọ dị ya na-akọ bedo ihe m bịara ịmanwụ onwe otu m ga-esi eme dị place ka ọ dị otu ebe a dị bikos ihe niile anọba anyị nọkwa ebe a ka ukwu osikwa ya bụ ife a niile ka ukwu osisi ndị bịa ha ese simbụlụ nke ha fere ya na ibe ọhụ nsibidi Igbo ọhụ nsibidi ka esere hia okay mana gwanụ m gosinụ m ebe deti nọ hia gosinụ m ebe atụghịrị ngwongwo na ngwongwo n'ime mmiri gosinụ m ya mekọ na show me na otu esi edozi ọnụ mmiri ịnọrọ ebe a ị na-enefu anya ijide biya gị na-aṅụ ijide ibe ọwụ na gị nọrọ ebe a na-eri nọrọ n'akụkụ mmiri na-enefu anya ifuru otu dị mmiri si dị clean I need them preach more. I don't need to preach more. I preach chago m ihe niile a ga-preach. Ifuru mkpu ndị obere uche ndị nwe obere uche unu bụ mkpu unu eje wụba ya kaikai si na obechi unu si fụta unu chọọ ịhọrọ mkpu unu ehọrọ mkpu ifuru enugwu chai ifuru otu obodo si mma mma ndụ na nke ọlụgo mgbe unu ji ebido jidebe ndị dibịa kọwaba duka ndị ekwuru ọbịa ndị oko ọ bụrụ na unu echukwa ha mmiri bụ ụlọ unu ji emecha regret ya in the future n'enu ya ibe a hapụrụ unu nekọtaba anya unu were ngwongwo na-atụkọ ya ụmụ chekakpọms ụmụ atụele n'ihi na ọnụ mmiri ka ọ dụkere na ụnụ na-agwụ atụele ụmụ atụele fere m ukwe ụnọ one mmụọ na-ana ụnụ nri ndị dibịa na-ezu ohi ndị Ezenwanyi na-agba apiriko nenebe na ya ọnụ mmiri Chineke ohu mmụọ na nnụ mmụọ n'ebe a bịakwara m onensi abịa m ka a na-akpọ traditional okedi nwudude nke mmiri kingdom ọrụ m ka m na-alụ ekele ọrụ ego onye ọbụla nwere saịdị ọ na-alụ nke m nwa na-alụ nke m ebe a natural guide forest guide
onye isi ọhịa nwanne n'ọhịa ka anyị bụ ọ ntere akpọ ya isi ụnọ ịgbara na ya ebirigo n'ụlọ mana azụrụ gaasị a na-akpọ anyị isi ọhịa nwanne ọhịa azụrụ gaasị a na-akpọ anyị isi ọhịa nwanne hapụrụ m agụ kashu niile agụ achara agụ nwa agba obe agụ nkwụ agụ isi ọhịa chai ịbụrụ onye nature ịbụrụ otu nature si were mụọ mma ndụ be anyị were ma ngwongwo na-akwa uko na mmiri unu na-achọ onye ụlọ na-akpa afa chukwu unu nwere ọnụ ịkpọ Chukwuma Soludo Chukwuma Soludo unu na-ediri itikọta aka ọrụ na-help that man. The man is trying because ọ rụrụ flyover mgbe ọ na-eme flyover ọ na-akụtu isi shop a na-akụwazi shop ndị mmadụ eso nkọndem ibe ha mana mgbe m beziri n'anya bụ na be anyị adịkwara ka obodo oyibo so ọ na-agbani achọrọ ka mmiri be anyị dịkwuo na nenebe na ya mụrụ na ibe niile na-efucha n'akụkụ mmiri bụ unu na-efuchakwa hie so why unu ji eje atụ ụkọ ngwongwo n'ime mmiri ya wa ajụjụ and ebe a ka nna drọpụ unu ọwụ na mmiri be anyị adịghị otu a mmụọ niile na-ebe a chụgharịba ndị niile na-eje atụ ngwongwo na mmiri be anyị a na-awụ ndị obodo na-esighị ike chee nụ ọgụ be ejekwuru obodo siri ike nalaba ike ndị ụfọdụ ndị Afrịka chọrọ ịnụ ọgụ be ejekwuru Rọshia ka Rọshia nye vivi ike so traditional nwoke dị bịakwuru hia vụrụ ike achọrọ nka mmiri niile dị n'ala Igbo dị otu a ka mmụọ niile na mmere ka mmiri dị otu a dị clean ka mmiri a dị clean ka o jebe n'ala Igbo jekwuo mee ka mmiri niile nọ n'ala Igbo dị clean ọwụ nwoke ọwụ nwaanyị na-eje akwakọ ngwongwo na mmiri ahụ o jide mmụọ ahụ ị na-eje akwari ngwongwo na mmiri mmụọ ahụ kwadoro gị na-eje akwa ụkọ ideti na mmiri jenụ ma ebe arrest kpọrọ nọba n'orie na akwụ na nkwụ na eke ihe nụba egwu until be ya dị otu a save on this video ezumezu ohu mmụọ na ndụ mmụọ nọ hia unu benia ọmụnwe ekpumokpu ndị nna m nwụmala nna ya amarago ndị ichie niile nọ n'elu ụwa na maybe this onye chee ma ibe ọmara ife o wee kata ka ntị ji anụ ofu okwu ezugoro onye maara ife o wee kata ka ntị ji anụ hụrụ otu ebe a dị awụrụ na ọtaalụ duo na people ga-adụ happy ndị ekwuru ọbịa at least anyị nwesị obodo oyibo nọta anyị eje n'ọnụ akụkụ mmiri na-aṅụ biya mgbe awere ji adị hot ọwụ ha anyị je nọrọ n'akụkụ mmiri na-ezu ike otu a ọ na-asị na anyị jere vụrụ ike that is wrong. Ibe awụ character definement mmadụ jeche onye si ebe a nọta o jee ka na nke do side be nna ya ibe unu je esi unu o jere vụrụ ike kedu ike onye na-evu iko ndị na-nkai na ndị na-akpọ kolos ndị na-akpọ ndị trouser na-agbụfu n'ukwu na-evu ime ike ebe ịma na mgbari onye gị ofu jaketi ma nwere jaketi ya nye gị isuo ya abịa ogo ibe niile n'ebe ahụ kolos na ọ mistake ka m mere na nna abịa ego ya ụnụ mmanya ebe ahụ if not ụnụ akara ha iteta my name nenu ya otu a ka ọ kwesịrị ịdị onwere deti ifụrụ n'akụkụ ebe a unu na-ezuzu nna amaghị fans ekenene m ụnụ ọwụkwa ha ụnụ ka nna abara mba ọwụ ụnụ ka nna akparị nyerenụ m aka gbasaa this message ka ọ gaa viral were na etikọ ya everywhere share ya to this video copy this video traditional nwoke dey speak go copy the video share ya na worldwide ọwụ ụnụ ka nna abara mba ndị nna abara mba fa amarago ọwụ na ị na-eme ibe a condemn si na ya pụta
ibe ga-ata isi gị na-apụta o so maka mere ụnụ ga-agbatịna ka